anyị na oyi tụkara na Jos na-agwa na ọ tụkara nna gị nwa na-agwa ya na ọ tụkara ya na Kano Ọ tụkara na Kano. Ihe mere onyinye ahụ na amụjuru ụlọ anyị a na-afụ ebe amụjuru ụlọ Amụjuru ụlọ. ịma Nkechi Abibu ebe a ọ tụta ime mkpukọ ya ka o ji wee kwapụ Ọ tụta ime mkpu. oyi tụrụ n'abalị ọkwa ọ tụ saịdị unu Ọ tụ ya anya. mụ na ya na ka onye ọ dị ka ọ ka atụ wọt ọ tụkara gị Ọ tụkara this boy. uzu ebe anyị ọnụ ya Ọ tụwasị nkụ wepụwa. Ọkpọdịmis amụ ya. ọ tụwa nwanne m nwoke isi na Ọ tụwa nwanne gị. ụmụ ejima ọkwa ndị amụkọrọ ọnụ ya amụkọrọ ha ọnụ Amụ enwere ọnụ amụ a na-akọ akwụkwọ ka nna amụ n'ime ya akwụkwọ ka nna ahụ. kụziri ọnụ nwa m 2 times nye asaịmentị 2 times na ya dee ọkwa ụmụ gosi m nwa gị 2 times Amụ gosi gị nwa ya. ụmụnne gị ndị nwoke m fụrụ ebe erigokwa nne ụmụ nwoke one ka amụta bụ unu Hey, who that do with that? Why not the man strike?